Ogbako Ekpere mbụ 2024 nke International Prophetic Prayer nke Intercessary Army for Christ Ministry Incorporated bụ ndị eji women wee malụ ebiligo ọkụ n'ọka. Ya bụ Ogbako Ekpere nke sitere na echiche onyeisi otu ministry of Venerable Chima Ugochukwu bụ nke Apostolic Coalition of Prophetic Elders ACPE chịkọbara ma bụrụkwa nke dọtara ndị Chineke ji akpa ike n'akụkụ ụwa dị iche iche, ndị kwere ekwe si n'otu ụka dị iche iche na ọgbakọ ekpere dị iche iche bụ ndị gbakọrọ ịchọ iru Jehova. Amaka Chibuzo Okoye bụ onye nta akụkọ anyị jeleba afọ wee weta akụkọ ịga n'ugbu a. Ukwu na ya wee merube mmemme ọgbakọ nkụzi nke arọ a bụ nke siri na ọ bụ ịghọta ụbọchị nke ikpeazụ. Nke a bụ nke na-emerube ka mmemme ọgbakọ a wegoro oge 25 na-emerube ya, ma ya bụ mmemme bụ nke na-ewere otu izu ụka ebe enwegasịrị ọkpụkpọ oku dị iche iche. Enwere oge eji ekpekpere, o nwere oge eji akụzi ihe na n'oge eji atụite mmụọ iji wee kelee Chineke, ma mgbe eji akpọkwazi oku ka onye ọbụla gbasoo ụzọ nke Chineke. Onye International President nke ya bụ Apostolic Coalition of Prophetic Elders bụ Venerable Ugochukwu, mgbe ọ na-anabatazi ndị mmadụ, ka ọ sịrị na ya bụ mmemme nke isiokwu ya bụ isiokwu nke na-emetụta n'obi n'oge ugbu a bụ nke ekwesịrị ka onye ọbụla na-eso ụzọ Kraịst n'oge ugbu a bụrụ onye nke hụpụtara eziokwu nke a na-ekwu n'akwụkwọ nsọ, ma bụrụ ndị nke agaghị arafu, n'ihi na ụfọdụ ndị bụ ndị edubeworo ụzọ n'ihi ihe na-eme n'oge ugbu a. Ma yozie ndị na-eso ụzọ Kraịst ka ha kwudosi ike ma too Chineke otu o si wee kwesị, ka ndụ ha wee bụrụ nke agbapụtara. N'otu aka ahụ ka onye nwunye ya bụ International President nke ACPE bụ Oliakụ Chimude Ugochukwu, mgbe ọ na-ekwuzi okwu nke gbadoro ụkwụ ibi na ịdị uchu nke ndụ na-abịa abịa, sịrị na ụwa nke a ebi n'ime ya bụ nke na-agụsị agụsị, ma sịkwazịa na ụwa nke ga-ebikwazi mgbe mmadụ nwụrụ bụ nke na-enweghị ọgụgụ oge, na-enweghịkwa ka ga-esi wee gbanwee ya. Ma yozie ndị niile gbakọrọ ebe ahụ ka ha bie ndụ dịka Chineke si wee tụziaka, ka ha wee bụrụ ndị nke ga-eketa alaeze nke eluigwe. Si na oge bụ ugbu a mgbe ha ga-eme nke ahụ, mana o nwere oge elu ha kwawa onwe ha ụta. N'otu aka ahụ ka onye ọzọ bụkwa onye okwuchukwu bụ Pastọ Alfred Itiowe kwuru na isiokwu eji ọgbakọba ya bụ mmemme n'oge ugbu a bụ nke na-ekwuzi na enwere oge onye ọbụla ga-agụkọ ka o si wee bie ndụ ya, ma sịkwazịa na ekwesịrị ka onye ọbụla na-ebi ndụ ka Kraịst si wee bie, n'ihi na ebe ahụ ka ha ga-enwe ọṅụ ebi ebi. Ma kpọọ ndị na-eso ụzọ Kraịst ka ha kwụsị ikwu ihe ha ga-eme ma ha agaghị emezu ya, katama ka ha makụọ akwụkwọ nsọ ka ha wee keta alaeze eluigwe. Mgbe ụfọdụ ndị bịabara bụ ọgbakọ kwuziri okwu, ndị gụnyere Evangelist Ifeoma Nwufo, Oliakụ Abigail Omenkwọ na Maazị PC Enemụọ, ha kọpụtara na Chineke ji ya bụ ọgbakọ agọzi ndị mmadụ wee na-ayọzi ndị ọzọ ihe na-ahụju anya ma bụ na-ahụ ihe ịma aka n'iru ka ha bịa ruo Kraịst nso n'oge a, na ọ ga-enyere ha aka n'ọnọdụ ha. Abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.